and the Holy Spirit. No, nna. Biko, manko haneze mara afa gị na onye bụ. Okay, afa m bụ Njideka, nwa Maurice. Onuabuchi. Ewe na anụmanụ n'ụmụ oke, ndị bụ onye ivu. Ọ ga-adị gị na mma o. Biko anyị fụ ka ọnọdụ si wee dị n'ụta isi kekwa godoro ọha na eze. Ife na-aga n'iru na ezinụlọ atọ atọ. Nne m Chineke anyị dịrị anyị na mmanya ka ji wee sị ka anyị gbakọta kene ya n'ihe ọma niile ọ na-emere anyị n'ezinụlọ a. Ka na anyị kọba mmeso ọma ya chi ga-eji chi ga-abụ. Anyị amaghị ebe anyị ga-ebido wee kọba ịhụnanya Chineke n'ezinụlọ a. Ọ bụghị n'isi our mother, onye nọ ka grandmother tata, not only grandmother, great grandmother. Ọ bụghị n'isi ụmụntakịrị ndị Chineke ji wee gozie ezinụlọ a. Onye ọbụla Chineke have been so faithful to every one of us. So anyị ka anyị ji wee sị tata na anyị ga-eje kene ya tụrụ ya mma si Chineke onwekwa ihe anyị nwere inye ma anyị si ọha na eze gbakọta ka anyị soro anyị je kene Chineke n'ihe ọma ọ na-emere anyị. So ya bụ ihe anyị na-akwadobe ihe. Afọ m ka unu si agba mbọ wee si n'ụlọ ụzọ ka eme na-asụ jide ka unu jiri ọ ga-adị unu mma n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka ha na-asị jide ka ha ji ka o nwere ihe ọzọ nwere ike igbu ọha na eze ndị ga-abịa tata na ndị ikwu na ibe ga-abịa. Ihe nwere ike igwa onye ọbụla na-abịa ukwu onye ji bịa ka o eji wee na nke o ji bịa ga-aka nke o ji bịa mma n'ihi na ihe ọma ka a na-eṅomi onye bịara gwuru ihe ọma Chineke na ezinụlọ a nke Chukwu ga-emeri a ga-akarị. Ngozi ga-abụ nke ha ebe ihe ọbụla ha ji wee bi n'ete ezinụlọ Chineke ga-akwụnyechi ha mmaji kwuru mmaji. Ekene gị ọnwa afọ a na-etu gị etu ọnwakwa ha na-etu oke etugbu m ada Jizọs ekele gị ịgụbọzọ ekene gị the whole Bosom Empire Media na-ekene gị wee na-asị na mmemme unu na-emeta atọ ga-adị ka ha jakwu unu n'ezinụlọ Jehova ga-esi na wee mere unu ihe unu bụ n'obi na-abụghị njọ n'aha Jizọs. Mere ka ọha na eze mara afọ mma gị ka unu ga-emebe dị. Ada Jizọs. Ada Jizọs. Sophy Chivuko. Onuabuchi, nwunye Maurice. Anyị ekene. Ada Ugbo na.
One may wish you a happy birthday. When I say Joe got add Buri and the name, I got drawn number. I can name you. Name you. Go the motor fence. Go there and sit. Stay there. Look at your mouth. I told you. I have a wound. Hey, yeah, I don't know the mouth. I don't know if she's there. Go labo. I'm not imagining. I want to give you some. I'm coming. If you continue doing this now, I'll beat you. Look at reaction. Look at reaction. Where is pressure? I have to share inside. One more time.
Anyị gara n'afọ. Bịa na ịpata n'ihe shọkụ. The cake, please. It's time to bring it out. Butere ya ebe a. Akpọpụtara anyị mama, ụmụ mama na ụmụ na ndị enyi na ndị ikwu na ibe ga-ejikere ise picture. Maka picture ga-egosi na nwe ha na-eme. Next 100 years, afụ mgbe mere mama birthday. Mama the 80 plus. It's really a blessing. And the better I would only want to be able to mama Ngorion carry 80 years now Jesus. Manana make better can man go 150. Maconia wanna do 150 weight as is in on the so always you 150. At 150 you are stressing your people now. I am never now I the pampas. So many things involved now. Unless Kwama Chineke Onyeronyo strong. I gave video actually in the band Sunrise Entertainment Band led by Wangan and Kipazwa. Ajibong Wanowa. I know this year. Manata Agaman on this year. I can see Eagle Star Video Production. Ofonye ne Mones video. Anafia na Facebook. Anafia na YouTube. On this stream live, Mande no Bodo, Ivana, what he had,
Nam, you are welcome, sir. Oh, na ma watara nke bia nwa bia. Two things are double involved. Biko ụmụ mama unu ga-enyere anyị aka. Unu ga-enyere anyị. Oh, ya ga-ekpere anyị ekpere. Biko ụmụ nwanyị, anyị chọrọ ime ekpere na nnukwu na-ekwu. Anyị kwanyere Chineke ugwu. You are welcome, sir. Hallelujah. Praise the Lord. Praise the name of Jesus. Because of Masimka, they suspend before body in them. Oburoga, possible. Hallelujah. Kaibere Chineke. Tutu ebeme mobile ebere. I get chetana. Never na-ekwu ndụ ka na-ekwu ọnwụ. And if also I get a tab na everybody celebrating mother, you're also celebrating yourself. And when we desire to be up to this age, mama no, they have their family Diego career. Mandian Ojo Bodoyi, Bonnejo Bodoyi, not any time of their choice. Mana ofife dolaya nyabona ndo nogonogondo sinebe Chineke sinebe. No matter how rich you are, no matter how influential you are, no matter your position in life and longevity. Pray with mama today, not because of any other thing, but because Bible says it is good to give thanks unto the Lord. Psalm 192 verse 1 says it is good. So when you fail to give thanks unto the Lord, you are doing a bad thing. It is good to give thanks unto the Lord. Hallelujah. Because I'm going to give up. Just stand up for a few minutes. The prayers won't take long. Can we please stand up? Now, Jesus. Chineke na idebube onye na-eme mma agbanwe na rụtụta anyị Chineke na idebube onye na-eme mma agbanwe idebube anyị na-ekele gị Chineke onye hụrụ anyị n'anya onye nyere anyị ndụ onye mere ka ụbọchị taata fọrọ anyị. Praise and glory unto you in the name of Jesus. Thank you for the life you have given to us. Thank you for sustaining us. Thank you for keeping mama and thank you for keeping the children. Thank you because of so many things you have done. When we sit down to recount your blessings, honoring and equal those things. And the only thing we have come to say, Father, thank you. Our Masonic, of course, and we go to the teacher. In one word or other, throughout this year, some of us, everyone regard for you. Some of us, people never had to go and you, but you still kept us. I am sitting here right behind our Jesus. Everyone that will be in this meeting, those people that will come afterwards, I pray, Father, that there shall be no loss. I pray for Mama. She is celebrating today. She will celebrate another one next year. I said she will celebrate another one next year. Next year. In the name of Jesus. Actually, just come out, all of you. Come out. I want to pray for all of you. Just be very fast. Mama gave rules up. Mama gave Mama uniform or visitors or uniform. But I was saying, is it their children or grandchildren? Children, grandchildren, or children, and my great. My grandchildren, great-grandchildren, great-great-great-grandchildren. And everyone that is connected. Hallelujah. No, any place. Okay, this one's here. Hallelujah. Mama. If I'm the guitar, come on. Kalia Ibame Benian. I got one because only one nation I knew, and I did for them.
And most sometimes, not at the due time. Hallelujah. Amen. The prayer I have come to pray for you is that you will stay longer than now. Mama. And the Imano Tabandi Bega and we can be both here. I try and was all where no more. Jacob Omelia, na Genesis 49. All men and he blessed them. Mbosiga nega umugi, then also, and he would bless them. He did not do anything else except blessing them. And I want to talk to all of you. One of the things is that we will know him and know him better. Even knowing God and know him what? Better. That is serving God, especially in our youth. I said that door is open. Every door the devil has closed against them, in marriage, in good health, in finance, in academics, in every area of life the devil has closed any door against them. By your name, I declare that door is open in the name of Jesus. And every door the devil has opened over their life, it could be sickness, it could be any kind of misfortune. By the power of the Holy Ghost, I declare that it shall not happen again. In the name of Jesus. Let the blessings of the Lord rest over your head and upon your children forever. In the name of Jesus. I declare this meeting open unto the Father, unto the Son, and unto the Holy Spirit. In Jesus' mighty name we have prayed. God bless you, sir. Please don't go back. You can come here once. Okay. Hello. And I'm ready. Who's that? Nandanyane Asu. Aina nabata Ozed Nandanyane Asu. Aina nabata kwa ezigbo mmadu. Aina ekumaka Honorable Ifeanyi Chukwu. So we got this gift in the name of the Father, the Son, and the Holy Spirit. Hello. So this time we will take picture, but before then, I got to remember when Kawarong and the band. Kedada. Kedai wada. Okay, Grace wada. I'm going to go my happy birthday. Hallelujah. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Hallelujah. So, what is your name? Joel. Okay, you know her. And I need when I see what. Okay, let's speak English. You know her? Who is she? My great grandmother. Oh, so what are you wishing her? A happy big birthday. Wow, a round of applause. Beep, beep, beep. Yes, we are going to for photographs now. Because no.
Okay, I just go okay. Sorry, no thanks. Why are you going to make Fine girl. What's your name? My name is I know what I mean. It's boring. Oh, okay, lady. What's your name? Say it very loud. Antoinette. Hey, man, I know where you don't have it. Yeah, I know Antonia. Oh, yeah? Okay, after that, how are you? What are you wishing, Mama? Happy birthday. You are stealing from her, from me. Say your own. Happy big birthday. Say. Many more years. Right, God bless you. What are you wishing, Mama? No, Okay, it's my young. but that one is shy. A churro. Don't try. But it's okay. Please, let's go for a group photograph, please. Now, group photograph. Let's start from the direct. Children, yes. Children. Biko, undang oreka. Ready. In charge of cake. You can come and take it in now. You put it now to go about. Now what's the cake in the mother? That's a good job. Using the dancing floor in a couple of minutes. Limerick cake. You cannot. Okay. Where are those boys? Sorry, it's a picture that time. Mother Kaje. Why not come Because now difference and well different. Mama's open and I may appreciate. Madam Mama, when you really have
The only thing that will stop it is God. But I'm more than enough. And I'm saying, Peru, Nina, Peru, which now, it's isu na no abana no di isu we ko ya kokko ana abu ije ọma n'iru ma azụ ebe unu nọ na ajụjụ na mụta ibi ya yesuo ya zụta ibi ya ọganiru n'iru ka na-ayọ n'isi unu niile na-asụ unu otu aka ọ ya adị bọọfọ nke ụbọchị tata ofu akụrụ ya eji na nke ọkụrụ ya eji na-eji ebe unu na-eje o nwere ihe ya eme ihe ọ bụla a sị na ọ na-aṅụ mmiri na ọ na-eri nri n'afọ na ọ na-agba ọba ọfịa ma ọnọdụ jee toilet okwu ya bụ ire n'ebe unu nọ n'agha Jizọs ekele m Chief Kenketu Nwakibia nwa Chiomeka nne ogbu etu Chiomeka nne biko nnọọ nna m na ụlọ obere ihe ka a na-ewe ọjị Dalo Nwakibia ka ị gọrọ ka o rere n'agha Jizọs. Amen. O soja no. You're welcome, sir. Merry Christmas. PJ. The youngest pilots. You're welcome, sir. Captain Osita, how was it? Thank God. Thank you. I have one Lord because you could see how I get in a gaga. In a couple of minutes, I got posted my mother who can much good you cannot take off on our walk. The band don't get myself to every weekend must step off my thank you. Alright. I can a Borende Canabata, Osoja, upon you, Uleze, upon Ezel. You are welcome. Thank you. The only simple and soft
Anyị ga-akpọpụtazi mama biko njide unu ga-ejisi ike kpọpụtara anyị mama na na mugbu nnọọsa n'alụ ijere ọgabete welcome ije ọ ndị iro ka ikele agwụ ọ ndị iro ka ikele agwụ you're welcome sir. Sara na anyị mama unu agbazila izu ahụ na agba emechi unu agbawa n'izu ozugbo mama n'ịmegoro m ọgbọ Action.
If I have a special request, they make it. Along this road, that's a flag. Try to help us. Thank you. What do you get? I think what do you get? Little mother. I am alone. Nobody is a problem. God bless you, sir.
Hello, I am Mama John John.
Mama ifulakwa na ururu nda ngore. Nda ngore ka. Bishop. Thank you.